ndị mmadụ na-eni ya anya gosi na something happened. Ịghọta kịta na ndị mmadụ na-eni ya anya ka mara reaction ya, mana ọ gwara onye gwara ya na onye ọbụla na-ezolu ezolu. Ọ sị m ya wee nọkọtazi mba etu ndị mmadụ si atamu na etu ndị mmadụ si eme. Mana before ihe nke eme na di ya ekunyigo after 2 days jawalụ ọ natarozi ya wee jụbasịa ndị mmadụ wee kọwalị ya. Ọ sị m nne hai ọ sị m nne ya ọ dị aka ikekwụla ọtọ ya. Ya wee kpọọ nwoke n'elu kpe ya n'ala for 2 weeks. Ya mara ebe dị etili isi mago na onye mechiri ụdị iru a. Ya wee sị na ihe abụrụ ihe a ga-eme o. Mba na ihe abụrụ ihe a ga-eme. Amami agwa gị nata, papi agwa ya nataba n'ebe afọ ka nọ wee sị ka atụtụkọ ngwongwo ya. Ihe niile enyere na wedding ya akpakọta nwoke na just bukola akwa ya na oke luli aka wee naba be nne ya wee lụọ bebelu nne ya akwa. Na by then ife ya ihe ndị esigo n'ike tasị arụ na adọrọsị ka mmadụ. Amụ afọ na amụlị anya. Ya analụ ịmara na ya nalụ ma papi adobe ya n'ụlọ na-egote nri na-enye ka ya wee lichie arụ. Apụta ụtụtụ asị ya ka ife ọ ga-eri just ka ọ dụkwa ka nwa mmadụ. Sị m nne na afọlụ ndụ mmụọ na ka a natasịrị na ya natala ife dịka tata olu echi niile dị ela ndị ya. Sị na ya bụ idolu nwunye ya ka ọ na-abata papi afọ ajakwala maka na mgbe afọ adụsịla ọgụ afọ na papi akpọrọ ya for 1 month okwere piki kọlụ papi ya. Okwere ife papi akpọrọ ya zie ma nzizi okwere piki kọlụ papi ya. O wee lụọ ka a natala o wee bịa n'ifo papi ya. Papi ya wee jụ na ya ma afọ ya. Papi afụrụ anya ka ọ na-abata tọ na ọjawala odulu ndị mmadụ ọkwụgharịkata kpekete papi ekwere dị. Papi asị na ya na-aba ama mfụ face to face. O mebụrụ na ọgwụ ka o ji wee jide wee nụba nwa ya the first time na ọgwụ afọ ama ntụ ya na ife niile ọ bịalụ be nne ya. Papi ekwere ka ha na ya na-abụ kpọkọ iru before ya wee si na that village wee pụọ. Ọ sị m nne na ife ikpeazụ papi di ya kwuru bụ sị gwa ya na ya gbasịa na enye ya ọkpa ya na o nwere ebe ọ na-eje na iwu na ya ga-anọlịrị ya. Ọ sị m ka a na-akwụgharịkata tutu ime mkpuke bube nwa afọ busie mụọ. Papi ya wee zie ozi wee sị ya bịa ka o were ego mee n'isi ọjụ. Ọ sị m nne for 5 years this man jụ na ya ma nwe ego ya mee n'isi na o nwere ife megide ka onye ọzọ na ya n'ụwa. Sị m ha wee yọkatị acha na agbana n'aka nwoke ọzọ na ka a na-akọla anyị ife na nwoke ọzọ bio ya amụgoli ofu nwa na ya mụtakwara ọdịdị nwa o mana aka esiri ofike na afọrọ ego ga-eji wee jebe ego mana fa na-ayọ Chukwu na struggle afọ ịghọtago mana die jụ na ọma nwe ego na nke ikpeazụ ka papi anọgide wee sị ya na ọ bụ na ọ chọrọ iwe ego na ya ga-emekwa ihe dị ya n'obu. Papi wee jekpe nye na alụ nsị ewezijeli ozi ndị alụsị jekwuru ewejedi akwụkwọ sị ya na onye dị otu okpe gị bịa wele gị mee n'isi nwa ya. Ọ sị na ya ma nje na papi na ndị alụsị ekwusigo ya ma nje o. Ewee chie n'elu chie na chie n'etiti na abụ okwere bịa. Papi wee jekwulu nwanne papi afọ ngwala unu initially na-eme dibịa. A wee wele ego afọ wee wejelu nwanne papi na-eme dibịa tọgbọli ego ebe afọ wee na mana still na di ya kwere eje wee ego o wezikwelu o were na gbasara alfa. Mana ife ya ji wee wetela anyị akụkọ na mbụ na di ya ka kpatara ego like na fe adịbe ready ije mee ife n'isi. Yes, mana ife bụ nsogbu bụ na di ya kwere na ọ ga-atọrapụ ya before ha wee jegwalụ ịgafe weje na-alụ nsị. Mana ebe nsogbu na wee dụbụ no white wedding ka family na church afọ ịghọtago na ife a chọrọ ịma bụ ego onụnwa kịta anụ wee wejelie na-alụ nsị enyelu nwanne papi ya ma ọ dụgo enough isi na ya pụtago na di ma ọ dụ enough isi na ya adụgo free from this guy ọ dụ enough isi ka ajebezie ka anụ dị ọzọ afọ ịghọtago ma o nwere ife ọzọ ya kwesịrị ime iji wee gbasa this marriage ka nke a mere adụgo enough na ọkwa white wedding ekwesị ijekwe court jee mee something or in short na ya mụrụ ife a ga-eme maka na this man ekwugo na ya ma hapụ ya aka ma emego enough iji si na ya dị free.
maka na ya mụrụ ife jizini ịgbago onu etu onye asị wee nọrọ kịta na fa afụrọkwa ife na fa na struggle so much iji wee mee ihe a kpata ego a ga-eme n'isi mana still abụghị ọtago sị m nne n'ike gwụrụ nọkwa after 5 years ka eji eme ihe a kịta anụnwa is almost 8 years ihe anụnwa mere ma this man jụọ si ọgbasi ọsọ ya wetara okwu ya wee sị ka amala ife ndị mmadụ lụ so nwanne m kedu ife ilo kedu ife ọdụgụ ka this woman mee na ịghọta kịta maka na ịbịa n'anya na omenala na ha papi ekwetego na egwuchi ego ịghọta maka na enyere nwanne papi ya mana ya mụrụ ka a si eche ihe na-eme o mgbe si dugo ka ihe a niile mesịrị o nwere mgbe e mesịrị sị gị dat na n'eziokwu na di gị ji ọgwụ wee jide gị ọ sị m mba o kama na o nwere mgbe ya na di ejele ịjụ ese o di ewee jebe ewelu owe nenesia ewesịa ọkwa ịfụlụ this woman na ọ bụ na ọ nụrụ this woman na o nwere ike ịnụ nwaanyị ọzọ n'ụwa nọ ife dibịa afọ gwalụfa that day na ya mụrụ ma ọ maka ya ka o ji emele ife ọ na-eme na ya mụrụ akwaghị ghọtago n'ike kwụọla ọtọgwu ya o na ike kwụọla ọtọgwu ya na-ekeli afịfịa n'anya until ya abalị obe this man o wee fie n'anya kịta na ya pụtagolo apụta dị ma njukwu na ya ma hapụ ya n'eziokwu na ya gbakwuolu nwoke ọzọ mụọla ya nwa bido family with that guy ka wee malụ ma this guy ọ ya ekweta na ya emega ife a ọ jụọ to the point na nwa afọ ya mụrụ be nne ya ya pata n'ime mkpuke o na nwa afọ nwụrụ di ya wee jee tie akwụkwọ sị nwaanyị papi ejire bunete di ya nwa na ego onye melụ kadu n'isi ya nwaanyị ojire buneteli ya ozu nwa afọ na ọ kara ibunete feweli esebe okwu o ike kwụọla ọtọgwu m ike kwụọla ọtọgwu m gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this lady aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ